Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ọzọ. Bịanụ ka anyị nebata anya na history of your town. Ị ma ebe unu si? Ị ga-agwa m onye mụtara obodo gị? Obodo ọbụla a na-aza n'ala Igbo anyị nwere ndị nwe obodo ohu. Aha afa mmadụ maọbụ ife merụnụ ka eji wee gụọ obodo ohu afa. Anyị nwa bụ ndị Igbo si from Eri. Ekwufugo onye bi ọtụtụ oge ewe mụsawa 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 mụsawo mụsa na-amụkwa na-aga. Mana ị ya agwa m onye mụtarụ obodo gị? Ị ya agwa m nwoke one ọ mụtara na nwaanyị one ọ mụtara? Achọ na ọ bụkwa na ọ ya amasị gị ka ị deere nye n'akara edemede comment section. Obodo ọbụla dị n'ala Igbo anyị nwere mkpukpu dị iche iche. Na mkpukpu dị iche iche ha, afa onye mụtara obodo mụsa ụmụ ka a na-azakwa. Mana ịfụgonu ka ife si wee gbatakwuru na ya amazighị history of our community or our town. Ọ bụrụ ife mgbagwoju anya nyere ndị mmadụ nya ka m na-ayọ ndị igwe, ndị eze, all the president general enwe n'ala Igbo, ka anyị ma ka anyị ga-esi wee mee gịnị, hazie isi anyị ọnụ wee depụta ife edemede the history of our town. Ọ ga-enyere ụmụ na-eto eto aka, ọ ga-enyere ndị na-abịakwa ụwa ọzọ aka ịchọpụta onye fa bụ n'obodo fasi mata burubuo mata amata na oge a nụrụ agha, o nwere ndị gbara ọsọ ndụ gba n'obodo dị iche iche izi wee mee gịnị, izi wee zere ndụ. Nkafa bata n'obodo ohu, fa mee gịnị, fa bilizie n'obodo ohu mata burubuo. Ụdị ndị dị otu a a na-anabata fa n'obodo, mana ọ bụrụ na fa bitoo aka, a na-ekenyekwa fa ana dịka ndị maọbụ omenala ndị si wee dị. O nwee ndị ọ ga-abụ asị gị, ọ bụrụ na ịmụta nwa nwoke, i were ana dị otu a, maọbụ i were ife nke nketa dị otu a. Onye ka m si wee sị gị jụọrọ m nna gị ajụjụ ka afọ onye mụtara obodo gị, ụmụ one ka ọ mụtara, ka ebe o si were bịa, ka onye bụ nwanne ya nwoke, ka onye bụ nwanne ya nwaanyị. Ọ ga-enyere gị aka, n'ihi na ndị be anyị sị na onye ajụjụ adịghị efu ụzọ. Achọrọ m ka anyị nwa bụ ndị Igbo mee gịnị, mata ebe anyị si, mata ife ndị nna nna anyị fa sọrọ, mata ife ha mere, ka ọ wee dịrị ala Igbo anyị na mma, wee dịrị obodo gị na mma. Gị na ị na-anụ okwu a, asị gị biko tụsara m ozi a, tụsara m ozi a. Ọ bụ site na ife ka ị ga-esi wee mee gịnị, kwalite m. Matakwa amata na akụkọ nna ya akọwapụta ya nara ike ụzọ anaghị agba agba etere aka, mana ngwugwu ọbụla anyị atọ atọ adịrọ mma ịtụ mvọ. Ụmụnne m, ọ gwụsịa ka ọ ha n'onu. Asị m onye nwere ntị na nụrụ. Ndị be anyị, ndewonu.